unu anụgokwa na-enwere otu nwoke chọrọ lọọyị ya nwaanyị wee bịa na lọọjị anụnwa nke bụ na-ebupụtago ozu ọyị ya nwaanyị ahụ kama na ya bụ nke nwoke na-afụbeghị ya. Hei, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ intaviu ndị BBC Igbo jeme na ya bụ oko nke dị na Anambra steeti, ya bụ 5-star lodge 3-story building nke a na-akọwa n'olulu n'abalị mbọsị ụka bụkwanụ 26th of July 2026. ya bụ ụlọ wee kolopụ wee dapụ nke bụ na ọtụtụ ndị mmadụ nwere ife mmerụ ahụ na ya bụ ụlọ. Ụfọdụ bụkwa na ife nwụrụ anwụ na-afụgo ụfọdụ na-afụbeghị ụfọdụ. Ebe unu fụrụ kịta ndị ọrụ nchekwaba nke Anambra steeti fa ka na-akpọpụta ndị mmadụ n'ime ụlọ anụnwa, a na-akpọpụta ma ndị dị ndụ, a na-akpọpụta ma ndị nwụrụ anwụ. Enwere gbata n'ebe a, onye ọbụla akpọpụta ha kwanarị etinye ya na gbata eburu ya wee na-eje n'ụlọ ọgwụ. Ya wee na-akọwa na ife kpatara ụlọ anụnwa ji wee dapụ bụ na ndị bibu n'ụlọ anụnwa na-ekpesaburu landlord na caretaker wee na-agwafa na ụlọ nwere saịn ọ na-enye na ọ na-agba anọkata ụlọ anụnwa na-ama gburugburu na-ama jigi nke bụ na landlord nwe ụlọ anụnwa gwara ndị ụmụ akwụkwọ bi na ya, tenant niile bi na ya, na fa kwapụ n'ụlọ anụnwa na ha amaghọdụ na onye nke bụ caretaker na ndị izizi bi na ya akwapụgokwa. Amamife kpata na ya bụ landlord ejeghị weluli broma a na-eke n'ụlọ kee n'ụlọ anụnwa okirikiri welu kii gbachie geeti ya. Ọ ya bụ onye fịa ka ọ maa na ya bụ ụlọ na o nwere ife na-eme maka ife a ka eji amakwa n'ụlọ adịghị mma na ebe ilo mebiri emebi. Iwere ya ike n'ụlọ anụnwa onweghị ife fakelon ya. Ndị mmadụ fụkwa ụlọ fa aka na-eji okwu ya nke bụ na onye bụ caretaker na-ejezi na-anara ụmụ akwụkwọ ego na-ele ntinyefe ụlọ anụnwa nke bụ na ụmụ akwụkwọ anụnwa kwataziri ọfụ na fa amahụ na ụlọ anụnwa na-enwe nsogbu. Nwata nwaanyị unu na-afụ ebe a obikwa na bilding a o so na ndị esoghị wee nwee ya bụ ife mmerụ ahụ. Unu ya anụ ka o si wee kọọ akụkọ nke ya ka caretaker si wee narụfa 200 and something thousand wee lee ntinyefe ụlọ na-agwaghị ụfa na ya bụ ụlọ na-enwe obirigwogwo n'ọdụkọ n'ilo ka fa na-anụzi na ya bụ ụlọ na-enwe ife mmerụ ahụ. Ịnụkwa ọsọkwa ya bụ ụlọ ikwugo ụgwọ ụlọ osi anya bụ ụlọ ịkwụbeghị mmadụ ewee gbanye ya izu wee tị ụnụ ụlọ anụnwa ịkwụrụ ụgwọ ya na gụnekwa ife na-eme na ya. Hapụrụ onye ahụ ịkwụrụ ụgwọ ya bụ ụgwọ ibikwa na jekwochọ ebe ọzọ ka ibiri ijezie welu ndị uwe ojii na ndị ọrụ gọọmenti wee gbaba ya ụgwọ ịnọkwa n'ebe ahụ na-eche mgbe e nyere ya ego ka i wee kwapụ. Na-ekwe ka ụmụ akwụkwọ si wee nwee ife mmerụ ahụ ma ndị nke chọtara ụmụ akwụkwọ bi ebe ahụ afụbekwa ozu ya bụ nke nwoke ma na-agụpụtagwa ozu ọyị ya nwaanyị. Ndị nwụrụ anwụ nọkwa ndị dị ndụ ka nọ kamakwanụ na ekwubeghịkwanụ mmadụ one bi n'ụlọ anụnwa ka e wee marụ ndị nke fọrọ afọ na ndị nke aka na-achọ achọ. Hei, nwekwa na ife mmadụ agha afụkwana n'udonu ekwensu rukwara overtime. Ndị mmadụ na-ajụzi kedu onye agha atụ ụta ọ landlord nwe ụlọ ka ọ caretaker na-eje n'azụ na-anara ụmụ akwụkwọ ego na-etinyefa na ya bụ ụlọ maka na aka na-abụ ya agoriri otu onye otu aka maka na mmadụ na-aba ama nna free. Ofu onye ya eje na nke ndị uwe ojii kọwaa anya bụ ife ọfụma ọ caretaker ka ọ landlord. Eburu landlord ụlọ ada ijeghọchọ ndị ya eke ife n'ụlọ welu kii gbachie geeti ịgba nkịtị ka ọ na-abụ caretaker nata ego ọha enye unu eri nya bụ ego. Akụkọ unu edochakwa anya. Ndị gbanarịrị ọnwụ n'ụlọ elu ogogo atọ ahụ dara n'oko Anambra steeti n'ụbọchị Sọnde gwara BBC ihe ha ji anya ahụ oge ọdachi ahụ dara. Dịka anyị ghọtara na ọtụtụ ndị ihe a metụtara bụ ụmụ akwụkwọ maọbụ ndị gụgoro akwụkwọ na Federal Polytechnic Oko ndị bi n'ime ụlọ ahụ gwara anyị etu o si bido nakwa ihe ndị ọzọ ha ma. Ebi m na lọji a iso m na ndị bi na Airlight. Light bụ ebe anyị kwata na Jenụwarị, so biko na ebe anyị bido ebibu alọdụ anyị si anyị kwapụ na ọchị idozigharị lọji anyị wee kpọbatakwa n'ebe a. Nwere onye gwa anyị na ụlọ na-adagbu ada na anyị akpọbata kwụọ the sum of 480,000 ya maka anyị kwụ. In my own room m na-enwekarị plumbing issue like sometimes the kitchen na-eri mmiri so mana nke cracks anya mara maka na asị na ndị bibu ebe ha before na ha mabụ na the lodge na ha crack na landlords wa ha akwapụ mana ketekasị ha nọlụ anyị akwabata ọ nakwala anyị ego. Nwere ego anyị na lodge na crack mana aka na-akọwa dat na ofu nwoke ka nọ n'ime ebe ha onye chọta enyi ya nwaanyị mana afụgo enyi ya nwaanyị uche na ọnọghọzime ha so mana aka na-achọkwanụ nke nwoke achọ. Nọ n'ime ụlọ na-achọ fon mgbe nnọ ka a na-eti mkpu onye ọ na-agba ọsọ mpụta ilo che na ndị ori bịara ya
so amalọ m na hostel ihe na-agba mgbe m bịaziri imechi ụzọ m ka m kpochie ya ọkwụlọzi mmechi so mgbe aka m ji n'anya n'elu efu ka aja na-eripụsị ebe niile na-agbụwazi ọsọ. Ndidi Omega bụ onye isi ụlọ ọrụ na-ahụ maka gbata na Anambra steeti bụ State Emergency Management Agency SEMA kọwara etu ọnọdụ si dị n'ebe ahụ ugbu a. Anyị nọ ebe a with ndị police and other stakeholders franchise niile and that yesterday they rescue about 3 persons. Then this morning they rescue one casual. Yes. And I can not follow now. The rescue operation is in progress. BBC ghọtara na-adịla na mbụ tinye akara ịkwatu ụlọ a n'oge gara aga dịka onye isi ụlọ ọrụ SEMA si kwuo, mana ihe mere na akwatube ya luo na ọ daa ma gbuo mmadụ bụ okwu na-arịọ ọsịsị ha.